wanda munu na sola ubi wadi anu wa bana de son daza won fana nam that's work worldwide why nam sola ayo na yeno na manwe alusi na tunzuri atulunzwa bana de so na kuwaga ronu aburo mune mo weme ogwa tugu nana me ajane lenu gondo godo mbebule babule egu na guluchi mu wabe gujibe obodo okabide go mo so bana de so na kumaga egu le tumula ebo bana de egu obele webe do aduwa aluni faili duwa ijelo geti go lenu obana mezu dugo kike keliginu ayoko onwe ligo dikegi nezemu wakimeli nne eye menu go lenu wa etugo kike kelanyo onwe ligo dikanye ajaba lenu yaka ni tielegun la mutilegun bu madunu wa burutugu madamu burutugu wa tineke madenu Kineke madiyo okelukiye me nenu abuo yayoko manade so de bidoge egwunya egwu na etumula na mechi dime oguma ayo ogo ayele kita egwu na ememi manade so de egwu oje tuwekelu wa kesia manu ojelu ni boya bu wa dabesia emele no melali o baba ni mbonu wa ebi ya bu kije ko dabuzia mala buruju webe na gwa muleme tuwekelu wa kesia ye ibokela ika ye jebu ije nu wa na fiale agbaro kanale ije nu wa na fiale wa no bo fumbia baba na wa bala egwu na ememia ndeli no da bombo kansi mu wa jama wa nemu dogo mu ayno kam mo pula ide banati sonna wewu ayoko gogo mbele mbele ejilonu ijelu ama wale ije na mi ve me mesimu wa etugo kike kele manu wa mi ve me ma metenu ma bode agbalu sangele ekulu ngene nwe ibo ya buko ya buluchie
n'obodo me ayoko aka lụsi aba na sụọ ya ibe nna agwa ndị obodo m egwu nwoke ebe egwu na-achọrọ ebe mmiri nne m na nna be egwu na-achọrọ ebe mmiri mụ na egwu na-enedo anyị na-enedo ogo anyị ka na-enedo egwu na-abịa bido egwu arụbila aka anyị ji bịa n'ụlọ ọrụ maka Chinedu David ụzọ echi ọgaghị odogwu na Benin Republic Mr. Night onye ọ ga-adịle mmanụ odogwu bụ na mụda ọra na mụmụ ọrụ ebe a kwụsị bi elu ụzọ echi onye ọ ga-adịle mmanụ Chinedu onye bụla bụ ebube ihe ọmụ Chinedu Chinedu nwa David onye ọ ga-adịrị mma ma bịa egwu onye ọma Chinedu na-emechi ebuke mkpụrụ ka o si nwere bịa Chinedu nwa David David ụzọ echi onye ọma Chinedu mkpụrụ ka o si bi ụwa ya na mmụrụ ọbịa n'ime na mụbụ anyị yomo Chinedu David ọdịgo mma yomo Chinedu Chinedu David odegwu bụ na mmụrụ ọra ayo koko egwu mụ ka anyị bịa Mr. Nice nwanne m onye ọma Mr. Nice onye bụla egwu ebube a na-agbajọrọ ya agbajọ adịbajọ egwu na-etiri iti m uwe wabụ egwu n'ibe beladi na-agwụ ebe ahụ onye ọma Mr. Nice onye bụla egwu ebube egwu mụ ka anyị bịa n'elu odegwu agbago ọbọ emgbuwe n'elu odegwu agbago ọbọ emgbu ojeli bụ Lagos steeti abagoko ojeli nwe gbahọ elenu otu oge kanụ ositala ụwa n'ime ọgbara abagwu oke dịbiri n'ụlọ abaịdeji ọrụ ọmụma na aja atagaburu nle eli lize nwanne m onye bụla ego ebugo ụwa ka nna agwa ya ọdọchi na-eme m ụwa dugwu gozie n'ụlọ eze ọ dịgo mma ọ dịgo mma onye egwu chi egwe n'ụwa onye egwu chi egwe onye egwu chi egwe n'ụwa onye egwu chi egwe na-azị nwanne nọ ọ dịgo mma Chinedu onye ọma Chinedu mụrụ ọrụ egosi bịanụ na-ezi nwanne m ọmụma na-ezi nwanne m na-ezi nnọọ na-ezi nwanne m onye ọma Chinedu ọ mụrụ ọrụ egosi nwere bịanụ Dejenu Mr. Nice yo David denu Mr. Nice yo yegwe neti lutimunu wo mudara ebe agwoko si bi ụwa ya n'ụwa ayoko onye ọma Mr. Nice yo na-emechi n'ime Benin Republic bụ na lujebili dị n'ụwa m enugo denu Mr. Nice nwanne m nne m onye ọ ga-adịle mma
egwu na gwuru chimu echi na-edosi m kelu ebie echi na-edue adebi na-asị m kelu ebie ojeli m igwu ya nwa nụta nwanyị deli nwanyị mma ojebeli m igwu ya nwa nụta nwanyị dezenu mba anụgo nenu bomba nugo ayoko dezenu mba nugo nwanyị nemo na mba nugo nwanyị bayi moto lenu mba anụgo lenu mba nugo nwanyị denu chinedu mba nugo nwoma chinedu nwanne m ayo mama ihe mo chinede yasi muke konye biye mba nugo womba nugo wai numoto nemu mba nugo chinedu mba nugo wade bi chinedu amudora ayoko demo ndobodo mu egwu kele tilili mai ndobodo mu olu ebube chukwe ati nebu na olu ebube chukwu yele muta nwanu amuta olu ebube chukwu na ba da chine olu ebube chukwu ada chinebu wade bini olu ebube chukwu aluwo re Leze na danwamu, dana danwamu, iye to lewu tubu, dana danwamba. Ife kani biuwa, ife jibiuwa, ije loke chigone luwa dana mesu. Egwu ndeke noe, nenu chibeze mwa. Nenu chibeze mwa. Tugu bweze tugu kaina yakene tugu bweze Wachinedu nazi nenu Mr. Nazi wanem Namu takulu chibeze Tezenu chibeze tugu bweze Nana unye mutagonwa Mamota chibeze Nenu chibeze tu Nenu chibeze Ayoko Chibeze Yegu na bulutimu iboba na dengu maziaro noa Lezenu chimbezenu Yegu mukayika Lezenu wamuna onenua Lezenu dokumanu Lezenu chibezenu Mr. Nazu mutale Deli ngona gomwe iboba na dengu mazia Lenu chibezenu Yegu mukayika Abu dokbalo ye Inedu wanemu Ezenu wadebi Ayoko Ife kani biuwa Ife jibiuwa Icheloke chigone nuwa dana mesu Egu deke no enu Ayo Nenu Mr. Simon Egu deke no ye Simon no mameke nenu Apolo yo mao Egu na abia Lezenu Simon, lezenu wapolu zetio, yegule chumula, wagala tijionu, onwelu kemia, dochie, egule chumula, memechi ebuke, egubale, kala wanga. Lezenu joli aku, Uye Simonu, abe joli aku ya, aska wanemu. Lezenu joli aku, aska o, uye Simonu dalu nenu. Ayoko, mamolu chuku, aska Simonu dalu, mamolu chuku. Benade kene gogi, ibo benade mwasiaro. Oro chinedu wanemu. Wade bi disika mugele, wade bi duzechi o. Nenu chinedu ko, ayo yo, oh.
ụwa malife jiji ụwa ijele oge chigone n'ụwa bịa na mmezu egwu ndị eke nọ ya nụ Mr. Paul nọ Mr. Paul ụzọ eti egwu ndị eke nọ ya nụ kwalụ nwanne m kwalụ ụzọ eti na-eme egwu na bebe na-emechi egwu nke egwu kwalụ nwanne m kwalụ ụzọ eti nọ mama mwe walu nwanne m ndị bụ papa ya gelego me yegwu na-etumula anyonyo walu zeti ihe mochi na-ekwe ọnya si m mukele Mr. Nice no n'elu Mr. Nice anya oge adịghị mma onye egwuregwu n'obugo na-emere ihe mgbakpọ ndeli nọ na-agụ m nwe ịgbọba na adọmasị ya jidebusi m kene Achimele jọpụ Mr. Nice onye oge adịghị mma papa Chibeze na-emechi ebuke papa olu ebube chukwu onye bụla ebugo Chineke egwu na-ememe mụnọra kisi egwu onye kenọ ya nụ ekene ekele kesi nnọọ Nene nwanne m ekelego m esi ọma Achimele kene delu nọ na-agụ m Achimele kene kene kezo mekene demonyo gadele ma ụwa natural uwe buke akparo kanale na-emechi dị ime ụwa bụ ndị ha Kosida nwanne m ice onye mizi chuwe elisi chuwu kosida kona sana banu elisi chuwu onye ma kosida nwanne m laje kenego gi Mr. Nice onye ma chineduo lasi muke no onye ma ogo mbabegwo ali meke no yomo kosida no Dani kosida nwanne m onye Chimele zojechi egwu na-ememe ya ifedoni bi ụwa malife jiji ụwa ijele oge chigone n'ụwa bịa na mmezu Ice onye mebuke ekene mi onye mebuke n'ụwa emere group German emere ntusu group German ndọma onye ma Chukwu ebuka ihe mochi na-edununu onye si m mukele emere ntusu egwu na-etumụlanụ lezie na akwụnne akwụ nwanne m akwụnne onye ọma akwụnne akwụnyọma na-alụ lalọdụ ka Igbo onwe gị ayoko na-emegwu na baba Chinedu si m kene kelochi na-eduo ayọmama m egwu okenye kene onye ice na-emechi dị ime Obinna m ekele nụnụ na-ezu ọba Isaki onye ọ ga-adịrị mma Obinna nwanne m na-ezu ọba Isaki Achimele eze ụbọchị abụla aka m ọnọdụ nwayọ ekele gomi ele ọba Isaki nọ ndị ya ka ọ nalụ jebizieli ayoyo ọba Isaki nọ egwu m ka bịa biko kene onye be gị biko kelezi nwa gị nwa mụrụ na mma n'ụgbọ ọ na-emere obodo ngana ịghọtago na ịgba abela dịka nara na mmanụ elu ụwa ma lẹ́nu ọ̀yàn fi kéjù àìsí lẹ́nu ìkéjù wíwá lẹ́sẹ̀ náà ọ̀yàn fi kéjù jẹ́kẹ́ mọ́nà ọ̀yàn mọ́nù wẹ́rẹ́ má kó sì bí elu ẹ̀yẹ
enu weva deni weva ibonye tuluko nebe asaba kije lubizeli ijenu ama deseli jeje mone pati mele go fuleze benani sole landi enwe enu aiki nomo nenu weva pati mele weva deseni Paul yomo Joseph no desenu molomolonu Apollo wanlemu wa Joseph desenu molomolonu umweze kisibie umweze kisiwabie no mozi amana nenu Paul wanlemu yenu makajudu wako yomo judu wako desenu ba classic Pachi mele oba woni eko na mujibize obo emu ai yekule neme wana lo ya wani e oba obo emu Dezene edeje nenu obelu enu Dezene edeje nuwo asidi wanlemu womudora kosi welubia edeje dene edeje nuwo oyoma wobelu asidi namudora kisibia ababo kisibelelu asidi wanlema egule nene yoma sidi no Ayamuderike nenu wagosini wajuku ayamuderike nenu derike nenu wagosini wajuku akubibi no desena kuwanleme doje kulekwe bugo udambo ke oji abe ijenu wamu ebubu aroma kosida lebe tidine akuwanlemu genu gole zusoke na balo wege Odo ti tire du Mr. Na gonya sikelu no onyo kadele mma Jineru wanemu wile bulemu danu chinedu Ezenu chinedu wile bulemu ezena awulu ego wodun ai Pati mele zobule umweze kisibia Mr. Na simugene onyo ma Mr. Na no David lasimugelu ibonye zuluko leme ona atori are nugo enu Mr. Nazi wannemu nemo yoga lemma ai lena kene wizoba ayo mekene ekene wizoba akubuntu tuta wizoba Kenya ke nalujibi ekene wannemu Dezenu wizoba ibonye zuluko nebe lele kene wizoba enwele mukosi bien nugo enu wizoba nebe kuna atomiwe Uchana wanemu neno ya usie uchana wanemu oyo usie Uchana wanemu ane kwa keke neme chirime ichana wanemu Anegwo keke nu keneko na lujebili umwe welemu anegwo keke nugo asimu wole usie ebi ewelia Ice Lezenu pratu wagosi na mbekena nu wagosi na ngemu wachumoba Ayoma bona boy lezenu oluwa bona boy Wagosi na mekena nunu wagosi na tiwobe nugo ebu na abia enu wanoko ni emele fi abia asinge mezinia ebu ndeke no ya edu wini so ni wanlemu yabu wanlemu edu wini wanlemu tina do simugene ye Mr. Nice onyoma asimugene yo edu ni so ni no Egu na eme mukibe Bana de sonda woga Ice Weva wanemu
lezenu nwoke chukwu ebe anyị nwoke chukwu n'ụwa ebe anyị nwanne m unu ebe anyị nwoke chukwu egwu m ka anyị bịa n'ụwa eze n'ọgwa n'ụbọ na mmịata obodo eze ebe anyị nwanne m amụ n'oke chukwu ebe anyị nụ eze n'ụbọ ihe omebe anyị ego mma Benjamin nọ nwanne kwụkwụ n'owu onye ọma Benjamin nọ nwanne kwụ n'owu Kotonuokide atụ aka anyị Benjamin nọ nwanne kwụ n'owu Benjamin daalụ Benadison na-ekele m na-emechi dị ime egwu na-achọ omime ka nne maka lamụlenụ onye ọma nwa bụ nwanne magana onye ka mụ nwa bụ nwanne nwata na-achọghị ihe onye ọma nwa bụ nwanne onye ka nwata dike nwata na-achọghị ihe ọjọ nwepụla jụ nwa ibe ọ na-eme mma n'odoli anya nwata chọwa nke ya n'ụgwọ n'elu nwa bụ nwanne na-emechi ime ọ bụ Benin Republic ebe ahụ nwoke na bụ papa onye chukwu eme nwa ahụ nwanne ọ dịgo mma ogwejobo Liberty nọ nwa Liberty lezie n'ọgwụ ogwejobo nwa Liberty ogwejobo nwa Liberty nọ lezie n'ọgwụ ogwejobo nwa Liberty nọ dịgo mma onye ọma nwa Liberty Ojichukwu bụrụ ụlọ mmehie obodo ọrịa kwesịrị uwe anya Ojichukwu bụrụ ụlọ nwa Liberty nọ Ojichukwu bụrụ ụzọ nnọ ekelego mmiri ịgwọbela na ịgwọbela ọda n'obi ọrịa obi igwe eri anị nwanne m ọda n'obi ọrịa obi igwe eri ọrụ maka osi nwe bịa uwe anya n'elu ọda n'obi ọrịa obi igwe eri omelo ibe na-atụrụ ọzọ n'obi n'onwe ya dike ndị na-enwere otu ayoyo n'elu okwo oyoko na n'obi ọrịa nwa oyoko ọnwa oyoko na n'obi ọrịa nnọọ nwambi obi ọrịa nnọọ ya ọ dịgo mma onye dị ekwe n'elu ọ dịgo mma Mr. Nice ekenegwunu onye ọma Chinedu nwa ha na-eri nwoke negwunu ọmụma abụọlụ ebube Chukwu ayoyo ayo okoko ihe n'ụwa ha egwuru ayo mama na-emechi eruke Simeon oge bụ nnọọ demokrasi lezienu Simeon elu ụwa ga-ebu lezienu demokrasi ọchịchị egwu uche anya n'ọrụ maka osi bịa mmuche ka osi bịa Simeon ụwa ga-ebu elu demokrasi ọchịchị egwu uche ya oge gị mbọ ya ka anyị nọ n'ime Simeon nwanne m lezienu demokrasi ọrụ maka osi bịa n'ime mmuche okelego gị Chinedu